n'oge na-eti nkiri dị m mgbe elu bụ ala ọsa mgbe ezi dị n'okpo okwu a ihe a bụ egwu nne na nna anyị ha ji wee chuo oro amami na nghọta ụmụaka nke ugbu a ya bụ egwu a ga-adị na-ada ha somehow na ntị mana o mere emenwune amami na nghọta ka ọ dị igbo mụrụ nze ma nwa ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwaruo oge ya o were aka ya dara onwe ya ya bụrụ na ị ga-echeta anyị gbara gị ya agba na o nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede na anyị ga-awụcha ebe a maka ihe omume anyị bụ aka aja aja ngwale elekere gị nke ọma ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 4 gata elekere 5 nke mgbede anyị awụchago maka ya bụ ihe omume bụ aka aja aja ihe omume ahụ anyị na-anọ na-agwa gị na ị na-arụ ya ị gaghị eri ịrụọ gị rie maka na ọ bụ aka aja aja bụ ya butere gịnị ọnụ mmanụ ụkwụ nọrọ ọkpọrọ agụrụ egbu ọnụ gbuo afọ pịam ọwụ otu ebe arị n'ihi ya jikwa gba mbọ amami na nghọta mana asị ọ na-abụ ekwe ekele ihu asa kelee ọha na eze na-ege ntị na mbọ nwada nwoke ọcha Clara, you are welcome nwanyị ọma. Thank you. The floor is yours. Thank you. Ndị ọma Igbo dị sansa mgbede ọma nọ na ọ naghị asị m ya gaziere nọ ndewo nọ. Ndewo. I'm planning on something huge nwanyị ọma. What is that? Achọrọ m ikporo garị. Be office tomorrow ka mụ na gị nwoke na garị ma ọkọchị apụọla. How you see ya? Uche, take me out. Here. Oh, Clara, ijibeghị mmiri oyi si na fridge. Uche, take me out. Thank God na anyị nwere fridge n'ụlọ ọrụ ebe a. Take me out. Ijibeghị mmiri oyi dị chilled. Ka ị ṅụọna garị ọha ajụ, by the way. Let me start from there. Uche, ọ na-echọ ikpiga m garị, gị ikpiga m ya penti garị. Leke ikpiga penti garị. Akwa ịhụna. Clara na-ekponye gị penti garị ebe ị na-achọ iyi test nke nchọrọ. Ka mkpụrụ gị garị abịa. Ime ihe mere wo ị hụrụ sugar, ị hụrụ groundnut, ị hụrụ milk eji aṅụ ya. Leave all those things for me. Bill on me. Uche, anụ m aṅụ garị. Here. J-boy sọ ga-aṅụ. J-boy sọ ga-aṅụ. Ịma nwata mere nji Uche, gị na J-boy ihe gị anaghị amasị nwa. Aghọtaghị m ihe mere nnọọ anything m bịara nnọọ idea ọbụla m wepụtara ya na-agba ya ụkwụ. Why are you like this? J-boy, akwa ị ga-aṅụ? J-boy ga-aṅụ. Ị na-aṅụ ka ị naghị aṅụ? Ọ na-aṅụ. Uche, happy understanding wife or understanding girlfriend. Ka nye gị time ka ị think about it. Lekwa 50,000 Uche nyere mọ ya ka m ji fix nails a. Ịma. I am coming to that. I am coming to that. Mana ka m okwu Clara nwoke ọcha ka m takụlugode ya. Clara nwoke ọcha, ị ga-aṅụ garị ya ka ị naghị aṅụ? Baby, I'm not taking Gary. Can you get time to think about it? No. Can you get time to think about it now? I'm drinking a force. It's going to force someone. I don't want drink. Because I'm losing it. You must drink it. Why are you like this? I don't want to take Gary. Uche, ọchịchị nye m garị, bige m penti garị. Garị nne mụrụ anya abalị ye. Bige nọ m penti. Kpotere m ma bịa ugbu a sị ka m chere ya bịazie bịa ọfịs ka mụ na gị ṅụọ ọ daala ịga ya aṅụ. Uche, ke nke ị ga-eji achịtara m achịtara, kputere m na penti. Bige na penti, kputere m. Anya ukwu adịghị mma o. Ihe m chọrọ. Greediness adịghị mma. Nke a ka m chọrọ. Greediness adịghị mma, and one of the things I ga-arụtụ aka na mgbede a. A na-enwe anyị ọma. Ọnụ ya. Menye gị 50,000 gị were ya fees rem nails. Dịkwa show onye nyere gị ego. This Uche. Uche nyere m ego. Ome mgbe o ji sọ. Odogwu nwoke. Kedu mgbe ị na-balance m ya? Ego m na my friend the money be that you go balance me back. Mana Uche i were obi o were 50,000 naira nye m. Ị na-ahụkwa? Mana si gị zụtara Clara swimming trunk ga-ejo. Mana ị nyere 50,000. Lee n'aka m nụ. Uche nọkwado na-akwado gị na Anita. Lee n'aka m. Ịma ka m si ele gị. Ịma ka m si ele gị Anita. Enyere m gị ego ahụ si jidere ọyị m. Ọwụhụ si ji ya fees ere m nails. Ọ bara na wrong. Be ready to pay back. Ama me na water. Wee bụrụ ya. Kedu ọha na eze anị? Ọha na eze na-ege anyị ntị Igbo ndị ọma mgbede ọma nọ ka unu mere unu dịkwa ọfụma unu na ha ekwu oyoyo n'ebe unu nọ anyị si udo dịrị unu ya dịchara unu na Monday wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ nọ manụ ka anyị si eme ya
ị hụkwara na mgbede a mụ na ha ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyọrọ gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ. Ya mere nwanne gị ahụ, ikwu gị ahụ, oyi gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zuziri nke ọma o bọbọ nkịtị na onwe ya. Nwoke na-agba mbọ ka ike kwere ya, mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ. Ngwa lee n'odogbo nwanne very dark man yo, onye si oge ekpete garị ka ya na Clara ṅụọ n'ọfịs yo. Clara ajụjụ pịa ọ dị ego igirigi. I am still penned nwaanyị ọma. Ihe mere ijiri je tie my proposal ikpote garị ka anyị ṅụọ n'ọfịs. Uche, ndị nke m gwara gị imere nke imere. Emma ma aga m eme nke a. Emena, I no want. Let me give you time to think about it. I know they think. Ka nye gị time ka ị think about it. As Clara agbara n'ihu si you will not. But I will not. And that is on period. Kemgbe m gbara apụta owo nwetụbeghị onye gwara m si Uche I will not. Oh, I will. Oh, no. Ewezuga one girl m gbara enyi n'ụwa ya ajụ. Ka ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ n'ihe omume anyị bụ aka aja aja nketa anyị ga-eleba ya anya bụ isiokwu ya gbadoro okpu n'iji oge wee kpọrọ. Keta ka echi ka na-eche. Kata ka echi kete kpọkpọ eji ole nne gị kọkọrọrọ. Nne gị kwuo, nna gị kwuo, jee chụ ihe ị ga-eme. Go and learn work. Go and learn business. Mommy, let me think about it. Daddy, let me think about it. I will get back to you people. Oge na-aga gị na-akaje na-alaje ụwa. Hehehe, ya bụrụ na o nwere nwatakịrị na-eto eto dị gị n'akụkụ, jiri nnọọ nwayọ kpọkọta ya nso, maọbụ gị buru redio kpeiga ya na ntị, gbalie ya elu ghara anyị gene nke fọrọ ka anyị nwee ike gbatụ ya okwu na mgbede a. Maka na asị ihe karịa si tụọ ya aka. Gị na-eto na-alaje ụwa, chee na ị ka nwere oge, chee na ị ka nwere time. Lee anya na mkpabụ gị lee ebelebe gburu ebe ahụ. Mgbasụpụ bọsa lee ihe mere ka ị mara na ịlawala ụwa ebe ị chere na ikekwe ịka wụ bọbọ, ịka na-ebido uwe ebido, akpụ gị n'ike na-amụ. Na mgbede ajụjụ anyị na-ajụ gị wee bụrụ, gị bụ onye na-ege ntị, gị bụ okenye, kedu okwu ndụmọdụ ị nwere inye nwata na-eto eto na mgbede a? Kedu okwu ndụmọdụ ị nwere inye nwata na-eto eto na mgbede a? We are live on Facebook. Anyị nọ live na Facebook n'ihi ya ga-ebe ahụ zibatara anyị ozi. Ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya, anyị ga-abịa nnọọ jiri nwayọọ ọra ya bụ dara ka ọ dị dadarara n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkpala agagharị. This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the Ojezurobodo search. As the Echo FM theme arrive, the elders of Ofekata Orodo receive them with warmth and joy. With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage. Time na money, time na money. Make you use your time well. No waka waka, no gossip gossip, no spoil another man. Use your time well. Do better thing. Money don't come from heaven. Do better thing. Money will come. Na true word that they tell you so. Eji m n'aka na ị nụrụ ya nke ọma. Money no dey fall from heaven. Ego
esi n'elu eme gịnị ada time na money ibe gị mapụwakwala n'ụtụtụ soro ha mee gịnị mapụ ama m na nghọta nye gị bụ onye na-anọ n'ụlọ bros run am for me now blood abeg make I send aza 2k naanị make I use run afternoon have fun na make I put am corporate beggar ka ịwọ onye ukwu na onye nta na-amapụ na-achụ ihe ha ga-eme iji chọta ego nke gị nwawo ọnwụ send aza blood 2k blood biko nyere m aka blood nwa ama ajụ si gị na oji ya ego gị gakọọ ya na status when I am down if you no give me if I am up no ask me. Na who remember me now go remember. Exactly. You will never be at the top. Ị nweghị ike ịnọ n'ime ụlọ nọrọ na gịnị top. Ama m na nghọta time na gịnị money ibe gị mapụwala n'ụtụtụ chọọkwa ebe ị ga-amanye isi manye maka na aka aja aja bụ ya butere gịnị ọnụ mmanụ ụkwụ nọrọ ọkpọrọ agụrụ egbu ọnụ gbuo afọ pịam nwoke ọma o kedu dị ihe ị na-eche gbasara ndụ gị kedu ihe ị na-eche gbasara ndụ gị itoola o ị bụghị nwatakịrị akpụghị gị n'ike amụ jee chọọ ihe ị ga-eme iji bara onwe gị gịnị uru mọmi ekwuola Chijioke jee chọọ ihe ị ga-amụ gị sị mọmi ya we think about it daddy ị ga-ekwuo gị sị I will think about it every day ị nọ na-think about it rukpu ugbu ị na-anụ olu anyị na mgbede a o nwebeghị ihe ị chepụtara uche ma ngo ji ewute wụna ihe a na-arịọ gị kemgbe ga-achọ ihe ị ga-eme ga-achọ ihe ị ga-amụ ka enwe ike nyere gị akwa bigide gị aka otu ebe enwere ihe mere ha ji na-arịọ gị ihe a oge ga-abịa mgbe a na-agaghị onye na-atụpụrụ gị onye na-elegide saịdị gị anya jidegide okwu gị ahụ ebe ahụ akwụsị oge ga-abịa ị ma na akwụkwọ nsọ mụ na gị na-agụ ị gaa n'akwụkwọ Ecclesiastes isi 3 amaokwu mbụ wee ruo na amaokwu 8 Ecclesiastes 3 verse 1 to 8 ka anyị were ya ọ bụ ngụwa should I go on? Go on, sir. Should I vomit? Yes, so. Hey, Pastor, go on. ebe ahụ wee kwuo sị ihe ọbụla nwere gịnị oge mgbe dịkwara ihe ọbụla a na-eme n'okpuru eluigwe hello Hi. there is a time for everything. E nwere oge ịmụ nwa n'oge ịnwụ anwụ e nwere mgbe ịkụ ihe n'ubi there is a time to plant nwekwa oge iropu ya wee gawọrọ ihe mere gịnị akụrụ n'ubi hello Hi. ma ị na-akụ ya ị ga-awọrọ Mbanụ. verse 3 ya wee sị o nwere oge igbu egbu ama m ị na-aghọta n'oge ịgwọ gịnị ọrịa e nwere oge itikpọ etikpọ e nwekwara oge iwu ewu ya wee iwu gịnị ụlọ hello Hi. ntị ọ dịkwa Ntị dị. e nwere oge ịkwa akwa abịakwara nwa oge ime gịnị ịchị ọchị ahụtụbeghị m onye pụtara ụwa na-ebeso akwa ibetụkwa akwa gị ime gịnị ga-echi ọchị Ka ọ balance ya. ichetakwa ọchị gị ime gịnị gị ibetụkwa akwa ọ bụ otu ụwa dị akwụkwọ nsọ si e nwere oge ịkwa akwa nwee oge ime gịnị ịchị ọchị e nwere oge iru uju nwekwa oge ite gịnị egbu verse 5 ya wee sị e nwere oge ịtụfu nkume na mgbe a na-akpọkọta gịnị nkume ama m na-aghọta o nwere oge ịgbakọ mgbe people ga-abịa gbakọọ gị nwa oge mgbe ndị mmadụ ga-anọrọ gị ebe dị anya hello Hi. hello Hi. ama m na-aghọta that's why ị ga-eji gba mbọ hụ na iwe inere people na like ime associate with onye mere gịnị A onye winner. winere a winner onweghị onye nwere time ime associate with a failure No way. Once you're a failure. you are a failure Failure. n'ihi ya ị ga-agba mbọ hụ na ị winiri gịnị on a daily basis win legally o win Win. ịchọ ka ndị mmadụ save ekwentị gị ịchọ ka ndị mmadụ save ekwentị gị ama m na-aghọta chọọ wee mee gịnị win ye Winning is the option. ama m hụrụ ihe Baịbụl kwuru na Ecclesiastes 1 verse 5 ọ sị e nwere oge a na-atụfu nkume nwee mgbe a na-atụkọba gịnị nkume o nwere oge a na-agbakọ mmadụ people ga-abịa nnọọ ya na-agụ people na-abịaru gị nso mgbe ahụ iwin wele mgbe ahụ ị gala mụọ ọrụ mụta ọrụ mgbe
mgbe ahụ imewela ọfụma na biznes gị, mgbe ahụ ị gachara akwụkwọ oyibo dị mma na-adasị gị n'ọnụ gị a na-ehold conference, ama m ị na-aghọta. mgbe ahụ ime n'ihe gị na-achieve, ime na arrive. A na-enwekwa oge mgbe ndị mmadụ ga-anọ gị ebe dị gị anya, very far, tụọ gị far. mgbe ahụ ọnwụ abịakwutele gị, ị nọrọla na gị na nsogbu, ama m na-aghọta. mgbe ahụ ime n'ihe mberede okporo ụzọ, ikekwe onwe na ka isi ihe niile ị nwere ịtụfuola ya. Unu tụọ m pastọ, tukene m pastọ, nwayọ ọfrịta ibukwa igbo onyinye anyị bịa onye nyekwala 100 na-aghọta. Francis ya wee sị o nwere oge ịchọ achọ na mgbe a na-eme ka ihe laa gịnị n'iyi. O nwere oge a na-eji edebe ihe ma oge a na-eji eme gịnị atụfu ya. Ngwanụ ka anyị were verse 7. Ọ sị mgbe ịdọwa adọwa na mgbe ịdụkọta adụkọta. Ama m na-aghọta. O nwere oge a na-eji agba nkịtị. Clara, pay attention. Na mgbe ime gịnị ikwu okwu. There is a time for everything. O nwere oge ịhụ mmadụ n'anya ma oge a na-eji akpọ onye ahụ gịnị asị. O nwere oge agha ma oge gịnị udo. Ihe a ka akwụkwọ nsọ mechara ka anyị ghọta n'akwụkwọ Ecclesiastes isi 3 amaokwu mbụ wee ruo na amaokwu 8. Ama m na-aghọta. Ajụjụ wee bụrụ gị nwa bụ onye na-eto eto, Chineke emee n'ebere nne na nna gị amụọ gị, kedu ka i si jiri oge gị na-eme gịnị kpọrọ ihe? Gịnị ka i ji oge gị eme? Oge na-aga ahụ. There is no time. Onye ọbụla gwara gị na ị nwere oge asị ị nweghị gịnị oge. Kedu ihe iji oge gị eme? Kemgbe ị gachara sekọndịrị skuulu pụta, ikekwe nne na nna gị enweghị ego ha ga-eji akpọga gị mahadum. Kedu ihe iji oge gị eme gịnị eme? Ka ọ every 4 o'clock gị chiri buutu ga gbaa bọọlụ. Asị ịgba bọọlụ adị mma o. Ama m na-aghọta. Every 4 o'clock gị chiri buutu ga gbaa bọọlụ. Onwe aim. Ama m na-aghọta. Ma ị ga-arahụ nkịta ụra mgbe ọ masịrị gị gị ite gị sa mmiri gị rie gị nyụọ ọgwụchala. Chi na-eji oge na-aga, nne gị kwuo, nna gị kwuo, kịtịkịtị kpọkpọ, mommy I am on it, daddy I am on it. Eji ole nne gị kọkọrọrọ m. Na-eme fine boy. Gị na-eme fine boy, na-eme fine woman, fine lady, fine girl. Ị ga-agba aka agakwuru di gị. Ị ga-agba aka n'ụwa anyị nọ n'ime ya, this present Nigeria, agakwuru di gị. Onwe ya aka ọrụ iji, onweghị ihe ime eme. So ihe ma wee nọ na kitchen etiere ya tii osimo, itui n'ọwọkụ. Ị ga-aga n'ụlọ nna gị ga tiwa tii osimo ahụ. Maka na onweghị nwoke ga-achọ ịlụ nwaanyị wụ liability. Onye ọbụla chọchara asset. Ma nwoke o. Ama m na nwata ma nwoke. Onweghị nwoke ga-achọ ịlụ nwaanyị ọ ga-alụ ikekwe ya nọrọ na kitchen. Daddy, kedu nke anyị ga-eri taa? Honey, which one we go eat today? Tea or semo? Ọnụ ụlọ nna gị ka ị ga na-etiti osimo ahụ. Ị ga-achọ ihe ị ga-eme gịnị ị ga-eme. Oge na-aga n'ahụ mmadụ. Oge na-aga n'ahụ gịnị mmadụ. Ị hụrụ otu ị hụrụ m, enweghị m ike ịlaghachi primary school. Never. Clara agaghị agaghachi secondary school. Never. Anita agaghị agaghachi mahadum. Never. Anyị efeela ya. Bụ na anyị emeela gịnị? Anyị efeela ya. Ihe anyị ga-ele anya ya ugbu a bụ oge higher ground. Thank you. Iji maatụ ịzọ gọvanọ. Oge mgbago. Ọ sọrọ gị nsọ? Yes, daddy. Thank you. Local government chairman. Ịma Clara sọ ọ ga-azọ president. Yes, ọma. Kpọgode your excellency. Si m ọmụ a chọrọ ịzọ nwa gị nwa gị PM. Kpọgode m ya ka m nwetụgode pride ahụ. Let me feel the pride. Your excellency, sir. How are you? How are you? I'm fine, sir. Hope you are doing well. Yes, sir. All right. Thank you. Oh, no. Ana amụ na ya amụ. You know? All with the time. Yes, sir. Mana enwekwala ndị vibe o. Eme o nwere vibe ya na excellency a na-eso abịa. One honorable. Honorable, sir. How are you? I'm fine, sir. Nne gị ọ dịkwa ya? Ọ dị ya, sir. Thank you. Nna gị ọ dị ya. Ọ wụ otu ya bụ ihe na-esi atọ.
o wee bụrụ ya na mgbede a kedu ka gị bụ onye na-eto eto ga-esi eji oge gị wee kpọrọ ihe ngwa gezie ntị nke mbụ wee bụrụ site n'ịga akwụkwọ ịmụ ọrụ ma ọ bụ ịmụ ahịa mgbe ibe gị na-eme gịnị na-amụ uche o ihe i kwuru ezigbote omede na ya ị ga-ahụ ibe gị na-agba lịkalịka na-eme ihe a ọgbọ gị ha na-eme ọfụma na-achọ ibe a ga-ebigide aka iji hụ na gịnị ha gara n'ihu na ndụ a marakwanụ na enwe onye ekwe ịhụ na uche taịm gafe ọ gafekwala mgbe ibe gị na-agba lịkalịka na-achọ ibe a ga-abịagide aka ụdị mma gị soro ha asa na gị agawa ebe awụ ihe a na gị soro ọwụ ime ọrụ awụ nke a gị soro ụlọ ọrụ achọga ihe a bịakwa na bịa ka anyị ga sọmiti esi gị soro gị na-atụ ụlọ ọkụ anyị onye m onye ọ ga-adabara ị na-aghọta ya dabara gị you move ahead gị chọkwa ebe ọzọ uche asa na ofu ebe ekiri mmanwụ iti isi ebe ya anyị ọhịa gị tikwa isi ebe ọzọ mgbe ị na-aga ihe ofu ga-amabarịrị ofu ga-akụbarịrịla mkpụgharị ka eji ere mbe ma o nwere otu ihe ị ga-aghọta oge mmadụ na-erukwa eru ghọta o nwere ihe wee oge mmadụ God's appointed time nke ahụ dị mana lee ka nke ahụ na-esi awa ọkọ asị preparation meet opportunity ya lead to success ị ga-adị gịnị prepared maka na opportunity ga-epresent riri onwe ya mana ịbịa relax ya ị dịghị prepared oge Chineke abịa oge Chineke ahụ ga-achọkwa ka ị laghachi azụ ga dị prepared amami na-aghọta uche ya bịa dịka mgbe Jizọs Kraịst na ụmụ 10 virgins ahụ ọmgbangọ bịa dịka mgbe ahụ ndị nke a na-adịghị prepared mgbe ọ bịaziri ha so na ndị akpọrọ exactly mami Gio ị gbalịrị nọ amami na-aghọta ị ga-adị gịnị prepared kedu ka ị ga-esi adị prepared ibe gị na-aga akwụkwọ gị gaa akwụkwọ tinyekwa n'uche gị n'akwụkwọ ahụ ị na-aga ibe gị na-amụ ọrụ gị na-amụ ọrụ tinyekwa uche gị na gịnị na ya ọ bụ ahịa ka ị ga-amụ gị mụọ onye gwara gị na iwu nwatakịrị onye gwara gị na iwe small pikin iwe small boy n'ụdị ole ha baa leenụ mba Europe leenụ ndị ọcha nụ obere ụmụaka na-agbabeghị azị ọnụ na-eme ihe ị ga-ahụ otu a gị dị impress nke were eke na ịgba bọọlụ wee maa atụ ị ma na ala ndị ọcha ndị dị 16 years na-agbacha bọọlụ 17 years nke a ji agbara Chelsea bọọlụ Estavio William obere nwatakịrị Clara na-agbabe otu mkpịrị azị ọ napụtabeghị very small boy amaghị ma ọgbakọlazi mkpa bụ otu onwe dị nke ọ gbara gị hụ nwatakịrị a na-agba o nyere goolu ọ yọrọ goolu yesterday against Tunisia leenụ Lamine Yamal obere ụmụaka ebidola ha ndụ ha ọsọ ọsọ no time oge anaghị eme gịnị eche mmadụ oge anaghị eche mmadụ gị ma onye ga-eche oge ị ga-adịcha prepared chere gịnị oge maka na oge ahụ dị ka ụgbọ oloko tren o buru ha n'opi ahụ parara ọ gaghị asị gị pụọ n'ụzọ ọ wee na-anọrọ ka echipịa gị ọ gafe ome na gịnị ọ gafechaala ị hụ na ka gị bụ onye na-eto eto ga-esi eji oge gị wee mee gịnị kpọrọ ihe site n'ịga akwụkwọ ịmụ ọrụ ma ọ bụ ịmụ ahịa mgbe ibe gị na-eme gịnị na-amụ nye aka Clara ọzọ dị ka ibe ya ịhụrụ ihe gbasatara ụra zere oke ihe ụra uche if you want to be successful in life ịhụrụ ụra zere oke ihe ụra a na-ehi ụra mana ihi ụra ugbu a wee gwa uche ịhụrụ oke ụra zeela ya uche mgbe ihe na-ehi ụra ka ndị ọzọ nọ na-amụ anya na-eme nteme imo nke na-aplọtụ na-aplanị the way forward mana ị ga n'ihi a gị ehi gị na-agwọ ụra ehi ke ndị ahịa edi ụra edi abalị edi sọrọ gị ọnụ Chineke ekwela ihe ọjọọ uche nwere ndị ụra ama meji ameela ha ihe nke ọla edetakwala ishe ụra film a ga-ehigide ụra morning till night onye ọbụla na-ehi oke ụra mụnwa alaikịghị m ụdịrị ihe a agwara m gị eziokwu ị hụrụ ụra ụra ga-egbu gị otu a
o nwere ndị how many hours ka anyị nwere in a day 24 o nwere ndị ji arahụ ụra for close to over 12 hours. I'm telling you. Arahụ nke abalị a ga-arahụkwa nke ehihie. Ehi. A ga-afọ ọsọ isi anya biko ụra m mba kpakwala ya ka hapụrụ mba. You know? A ga-enyere na but you ụra with ya now. Mana na there are a lot to do. Especially mgbe ahụ ihe ụra ahụ na-abịa. There are a lot to do. Ọ na ya na enwere ụfọdụ a ga-afọ ọsọ ha ga-submit kwa their CV. Akpọzi afọ interview mgbe ahụ ha higa ụra. Otu ihe ị ga-aghọta n'ụwa awọ ihicha ụra mgbe ị dị na nwata iruo n'oge nka ị ga-arahụ ụra. Ụra ga-apụ gị n'anya. Ị gaghị eme gịnị arahụ ụra maka na ọgọdọ ga-eru nwoke ebe o ruru ibe ya. Uche ichecha responsibilities nọgidere gị ụra apụọ gị n'anya. Ụwa anyị nọ n'ime ya bụ competition. Gee ntị ka m gwa gị. Ụwa anyị nọ n'ime ya bụ gịnị competition. Ị chọrọ ibit your rival ị ga-emekwa gịnị sacrifice. Sacrifice a na-ekwukwa okwu ya ọ ga-achụ gị ụra. Yes o. Ama m na nghọta Clara chetara m mgbe anyị nọ n'ụlọ akwụkwọ sekọndịrị. O nwere onye nke mgbe ahụ kwa anyị na-azụ onye ga-agbakwa position first. Onye ga-azọ ya bụ ihe. Mụ nwa na-apụla anyị. Kedu ka m ga-esi beat onye a? How am I going to beat him? Kedu ka m ga-esi anapụ ya ihe a? Obodo isi ole? I started reading ahead of him. Yes o. Kedu ka m si eme ya? No more sleeping. O ruo n'abalị. Kụrụ ala efu nke abalị uche na-etetago. Aga m mụ na ya gbagbagbagbagbagba anyị ga-akụkọta ya. Ya na-akụtara nke abalị tupu nna arahụ ha. Sacrifice ahụ na-egosi na ịdịla ahead of gịnị ya nwa. Ị ma na mgbe ahụ ngụchakwa ihe niile m na-agụ. Onwe ka m sikwa bịa akwụkwọ. Nwoke a ga-ewere n'otu ya otu anye m. Ya sị nsake peju a ma sake ya ihe niile nọ n'ebe ahụ ya agbọsịa ya. Si he o. Si ebidobekwa m. Ya wụ ha ihe niile ahụ m gụrụ n'ala. Ihe niile nọ na n'otu ya o buchala ya n'isi. Si maka ewede kọmputa. Ma ala ha akpa bak sọ mụ na gị. Mebu ha akwa nke m nwa n'isi. Ama m na aghọta. Iwe na challenge. Iji wee gwa gị na ị na-eme ya otu a you can never beat him. Yes. How are you going to beat onye bucha n'otu ya n'isi? Uche akwa ihe iji na-achọ ihe a ịchọrọ iji beat ya na because enwe na competition. Yes. Mana ịbịa nọrọ ebe na-enwe onye ihe a nwede onye a. Nwede onye ọwụ How you go take pick? Ama m ghọtara. Ị na-edikwara na around people ịmakwasị na they are looking forward to be successful. Thank you. Onye pụtara ụwa ịrahụ ụra everyday gị na ụra everyday gị na ụra ị ga-arahụ nkụta ụra n'abalị 10 nke ụtụtụ itebe nne gị adịghị bọda adị nna gị adịghị bọda 10 itebe ịsaba ọnụ chi na-eji chi na-abụ gị na-akaje na-alaje ụwa n'ụwa nke ugbu a ọ dị ka esiri n'ọkụ mmadụ ịnọrụ 80 years ka ị na-arahụ ụra ka ị na-arahụ ụra for 40 years. Continue. Gaa n'ihu nye aka Anita Chidera Eze. Ọzọ dị ka ibe ya o site n'ịkwụsị dị na-eyi mgbe procrastination. Aga m eme nke a. Chukwuemeka bịa ka ị ga submit CV gị. Mọmị aga m ndị company ahụ sef ha na-ewudi mmadụ n'ọra. Give me time. Nyetụ m just next week. Izuụka ọzọ m aga. Nwatakịrị gị na-ebi na ofu yadị. Agaala nwete mana ịnọ na aga ahụ mere awọ ji na-epughị ọdụ ọwa aga ndị ọzọ epucha ọdụ awọ nọ n'ebe ọ na-eme aga rukwa ugbu epughị ọdụ ama m na aghọta Chibuike jee mụọ ọrụ I will I am on it I'm thinking about it. Aga m kemgbe esi kpọye read this book gụọ akwụkwọ aga m chi na-eji chi na-abọ ketekete kpọkpọ gị nwa bụ nwaanyị gụọ akwụkwọ a ma ihe ugbu a ma ọrụ ugbu a aga mgbe ị bịara bịa kuru nwa n'aka nwa ọ ga-ahapụ gị pay attention n'ihe a enwere oge there are seasons. A na-enwe seasons na ndụ mmadụ. Any season ọ bụla ị bịara bịa ma isie na ndụ gị ime isiela bụ n'ime na gịnị ime isiela ya. Stop procrastinating. Kwụsị ịdị na-eyi mgbe aga m. Ihe a wee excuse onye dị lazy. Too much. You tackle it immediately.
maka ịhafịa uche ihe ndị ọzọ akpọrọ mmụọ ihe gị. ndị ọzọ akpọrọ mmụọ gị amami na ghọta oge na-adịghị anya aga m eleba anya na potre alaikere m potre ndị dị ka m ga-eme ugbu a ọ dị ka ọghọ ihe alaikere m potre gị na-ekwutọ potre a mgbe ọbụla mgbe ọbụla gị na-ekwu potre a mee ya mba zọpụkwanụ njem mgbe ego ahụ nọkwa o ụtọ mgbe ọbụla aga m eme potre tinye ihe ọzọ akpụrụ ego ahụ aga m aga vileji ga zụọ ala zọọ ya ọkịrịma mgbe ọbụla ị na-ekwu ihe a meekwa ya ketekete kpọkpọ chineji chinabọ uche were ya tawa ihe a nga ga atapụ tebụl Clara allow me o allow me eji m iwe ekwu ihe a na mgbede a Ọ gịnị maka na na-ese? ọtụtụ ndị mmadụ ihe a wụ their life Ọ gịnị na-ese le nke ọzọ wee bụrụ site n'iwezuga ihe ọbụla bụ umengwụ laziness laziness umengwụ kedu ka gị bụ onye na-eto eto ga-eji oge gị eme ihe wee kpọrọ ihe ị ga-ewezuga laziness umengwụ nwere ndị dị lazy uche dị lezi dịrị na mbụ uche hụrụ nga ha hekpuru ehekpurila ha ka ehekpurila gbashikịshị mba nga ha adọrọla saa akwa ha wụwọ problem wash their clothes wọ saa efere ha jiri nri wọ ericha atụsa nga ọla ihe nga ha nọ na-eri ya na-atụsa niile saa bọsa ha wọ Chineke ekwekwala ihe ọjọọ. mezi ime ụlọ ha wụọ o nwere ndị ịba ime ụlọ ha ga-egba n'aka ezigbo prọpati rie ebe ahụ mana mezike n'ime ụlọ a wụọ Nsogbu. as lazy axe Ekwugidere ekwu elu kwuo ala ọchịnụ ya ahụ ekwuru ọkara nọkwa n'elu ya ehen onye ekwu okwu tụtụtụtụtụ onye nke ekwu fụa ụka awọ mkpọkọrọ ụka ọ dị ego gaa n'ihu nye aka nwaanyị ọma ọzọ dịka ibe ya abịakwala bịa lewe ibe anyị amegakwa ihe ibe m nke ibe m mba ibe m dị isi ibe onye ọbụla na gịnị chụwa onye a gbawa ọsọ onwe gị ọ n'isi ọwụwa na-anụ isi n'isi gbawa ọsọ onwe gị chịkpa ndụ mee n'ihe a nga unu ji asị m ga-amụwa ahịa akwa ya makala nọ n'ahịa hapụgodunu hapụgodenu m n'ibe m ọmụchala ihe a kedu ihe mere unu ji epreshọraize m ihe mere njike etinye my parents ihe ha na-epreshọraize karị mmadụ ha na-epreshọraize mmadụ gịnị mere ha na-aga epreshọraize gị your parents ahụgo tomorrow ikekwe ihe a bụ misteki ha nwa mere achọghị ka gị nwa mee ya ị nakwa na sị Chinasa omena gị na Chinasa akara aka gị na Chinasa ofu why you looking at Chinasa awụ nwatakịrị you people should stop pressurizing me mgbe oge Chineke ruru oge echi ka mma God's time is the best prepare so that God's time ahụ ru ya raimo ọ dị egwu ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute zere ile ibe stop that comparison gị na onye nke a mekwara nke onye nke a na-emeghị nke onye nke a gịnị gị na-ele ibe gị chefuo na ụwa anyị nọ n'ime ya ọsọ ụwa wụ n'isi ka ị na-ele ibe onye nke onwe ihe ọ gara aga mụọ n'ihi ya gị na-esegharị ya nne gị sị gị ga-amụ ihe ọ na-asị dị m ga-amụ ihe chịkpa ndụ ọmụọ na and mmanya disturb ga hụ ya ọmụọ na ibe m ọmụchaala adị m too small kedu obere nwatakịrị na-eme ihe start early as early as anyị nwa na-ekwu ihe ebe anyị kọwa nke anyị ga-agba na gịnị n'aka ama m na aghọta anyị kọwa our old story you go shock agwara m gị eziokwu ụfọdụ ndị ga-ediscourage dị gị dịka ị nọ na the journey na-aga ụfọdụ ga-eme gịnị ga-ediscourage o nwere ndị ga-asị gị come on go and sit down obere nwatakịrị dị ka gị gịnị ka ị ga-emenwu ihe ndị okenye na-eme ka ị bara ime ama m na aghọta ilecha gị si aka ya kwa ọkwa eziokwu o nwere ndị ga-agba gị there are people ka m gwa gị otu ihe ị na-agaghị aghọta n'ụwa o nwere ndị pụtara ụwa ọnụ ọjọọ ha agwa gị ọnụ ọjọọ o nwekwara ndị pụtara ụwa naanị akara aka ha wụ ime ihe a ga-eme ọwa ịgwa gị ihe a ga-agwa gị iji butuo gịnị ọwa ihe a pụtara ụwa bụ ime nothing else
mana dịka ị na-aga ime ihe ịchọga elela anya don't be distracted. be focus ọ ka ji n'ume na-aga ọ ga-adịkwa mfe o enwekwa onye ga-agwa gị ka m gwakwa gị iche hoo ha ọ ga-adịkwa mfe. It will never be easy. Ọ gaghị adị gịnị Rosie onwe ike ịdị Rosie. Ahụtụbeghị m onye na-amụ ihe n'ụwa ọ na-adịara Rosie. Ị ga-asọfa no rejection. At a point ị ga-emecha blame nwe onwe gị so ụzọ ihe ọkwa the right part. The right part. There is light at the end of the tunnel. Persevere. Persevere. Kechiri owu ihe ọwụ na Igbo. Kechiri.com. Gị kechiri ebe ahụ. Gị ha nga kechiri gịnị ebe ahụ. Ọ ga-ara ahụ. Ụfọdụ ga-ereject gị amamela wata. Na-aghọta ya bụ ihe a ga-agba gị reject mana agbaghị gị reject n'onwe ibidobeghị a ga-agba gị sị na ihe awụ ha akara aka gị mfe atị kedu ihe na-emere ihe a sị nya achọ ihe ọzọ ị ga-agị mana lekwasị anya onye aka ị ga-emekọta pụọ degodo n'oge ị ga-enwe gịnị nlekwasị anya ihe mere o ji bụrụ ihe magburu onwe ya na ị ga-amalite mgbe ị dị na nwata. Igbo mụrụ nji atụ ilu si onye buru mmadụ ụzọ siwe mkpọmkpọ ite na-aka ya enwe unyi na-aka ya enwe ntụ amami na aghọta emeghara ọdachi. You start early. O wee bụrụ ya gaa n'ihu Anita nwaanyị ọma. Ọzọ dịka ibe ya o site n'izere ndị na-ahụta onwe ha dịka nwatakịrị. Ịdị na-ahụta onwe gị dịka nwatakịrị etobe m etorukwala m ime ihe onye a na-eme mba ka nchetu mgbe ị na-eme ka ichetu ọkwa otu ha ga ahụ ị ga na-ebe ị na-echetu onye nke ọzọ agafee gị na-echetu ka nka ụsụ isi ga-anwụ gị na-alaje nka ịnọ ebe ị na-echetu maka ọnwụ na ị mụtawara ihe ahụ i bidoro m nwa ahịa ahụ n'oge ma ọ gụọ akwụkwọ ahụ n'oge enwere oge ị ga-eru uche ịma ihe Anita na-ekwu na onye mere anyị na ndị ọcha aji anya na Disemba ndị ọcha na-ebido n'oge lụọ ụmụ ha brọshịwa ha up mana ndị Igbo anyị ma ndị Afrịka a ga-asị cheregodo mgbe o toro tobe ọ ka wa obere nwa hapụ ya mana n'oge ndị a brọsh ọhụrụ ịkụ bọọlụ ka o bidola n'oge ya na-aga ụlọ akwụkwọ a na-enye ya ọmụmụ ihe ọmụmụ kwa ịkụ bọọlụ ya na-aga ụlọ uche they don't play with education. Mana nke anyị wụ hapụgodo na education na scam chewegodo ihu na nka orube biko abọdala ya ọ dị ego. Gị bụ onye na-eto eto kedu ka gị bụ onye na-eto eto ga-esi eji oge gị wee mee gịnị kpọrọ ihe nke ọzọ wee bụrụ site n'izere ịdị na-ata nne na nna gị ụta maọbụ ụmụnne gị ụta maọbụ ikwu na ibe gị ụta bụ ihe mere iji na-enwebeghị ihe ịganyere aka. O nwere ndị pụtara ọwa ihe a pụtara ọwa ime ihe ndị oyibo na-akpọ blame game. Iblame onye nka gị blame onye nka iblame onye nka you don't want to take responsibility. This is my father this is my father ọwụhụ ndị ọzọ na-ere ala akpọpụ nwa ha gịnị mere ọ na-aga ahụ gara ala asịkwa na nna gị enwe ha ere ha enwe ha ala ọ bụchala ihe mere iji na-aṅụgharị aṅụrụ agagharị aṅụgharị aṅụrụ ka vileji ha maka na nna gị agahụ gara ala ya kpọpụ gị ọ na-ere ala kpọpụ gị ọ gị nwa họzụlụ ego n'ihi ya gị kporo aja ụkwụ nna gị kporo aja ụkwụ nne gị chọwa ebe ọ na-aga ha kpuo elu kpuo ala gị na-akparị ha na-atụ ha n'ọnụ gị na-ahụtazi ha ka ndị iro gịnị mere ha na-akpọghere ha ala kedu ihe ị mụrụ big man kedu ihe ị mụrụ kedu ihe wụdị aka ọrụ gị kedu ihe wụdị aka ọrụ gị my senior brother nwekwara ego nwe ike ititi kpọpụ kemgbe m gachara sekọndịrị skuul otu aka nna kemgbe m gachara yunivesiti otu aka nna agagharị kemgbe m gachara yunivesiti otu aka nna agagharị uche ndị na-enwekwanụ ndị a niile around them but they still succeed but a bịara na uche even ụfọdụ na ị nwere ndị dị ụta lebugodo anya ebe a nọ gbagodo mbọ onwe gị bidogodo somewhere bọọlụ gị ji ha nwee hope na-eblem onye ukwu na-eblem onye nta inu mgbe ọbụla iblem kacha mmadụ ihe mere iji oge na-aga mana ị ka dị young you still have time ị ka dị young ị ka nwekwara oge mana blem agaghị ekwe gị iblem nne gị gị blem nna gị gị blem ọpara nne gị gị blem my dear no be so now onye ọbụla bewecha blaming onye ga because ọpara nne gị ahụ kwa ga-enwekwa onye ọ ga na-eblem ọkwa nna ọgbachiweghị mbụ ike bara onwe ya uru ọ gara wụda level ọ gara eru level ahụ ikekwe o nwere ka nwanne gị si kpata ego
ọ naghị enyere gị aka and then ya wụrụzi ihe mere iji nọrọ ọkpọrọ kemgbe esi gbara ụwa gị nkịtị. ya wụrụ ihe mere iji nọrọ ọkpọrọ na-agagharị aṅụgharị aṅụrụ o nweghịzi ihe ọzọ ị chọrọ ime maka na nwanne gị enyere hụ na gị aka. Shame on you, shame upon you, shame all over you, shame under you, shame nwuru gị ọkụ n'ahụ. Yes. Ọ dị egwu ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm inye gị oghere ịkpọbata gbake na anyị. Gee ntị okwu a dị mkpa biko gị bụ okenye na-ege ntị. Kedu okwu ndụmọdụ ị nwere inye nwata na-eto eto na mgbede a? Nwata na-eche na ikekwe nwata ka ọ bụ ọ ka bụ nwata. Kedu okwu ndụmọdụ ị nwere inye ya? Ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014. ma ọ bụ gị gaa na Facebook anyị zibatara anyị ozi ebe ahụ anyị nọ na Facebook anyị nọ live ebe ahụ iruo Facebook gị jiri nwayọọ search ya maka Eko FM ISIOKWU FM kliki ịkpanwe ike kiriwe anyị live. Dịka ị na-ezibata ozi gị gbuo ya nkenke ma asị mmanụ akara dị otu onye ratọ ibe ya ratọ. Mgbede ọma chere Clara. ya gazie. Kedu ka unu mere? Anyị dị mma o. Anụrụ unu a sị na okwu mkpụrụ okwu ezugola nwa m ya. Si n'akụkụ redio gị pụọ ịnụ. Oke. Okwu mkpụrụ okwu ezugola nwa m ya. I don't care when onye na-adịbara before. So, ọ bụrụ na ruo sọ ngo izu. Enwe ndị a ga-agba bịa mụọ ọrụ mba. Jee mụọ ahịa mba. Mana ọ nwere oge ọ ga-eme ozizi asị na ọ sị ya kpọta ihe nne ya kpọrọ ya atọ mgbe ahụ. Ọ sị ya mụrụ ọnụ kịta na ọ kọrọ agarị. Ọ gwara ya nwere 2 million point 5 ya Lagos ndị ahịa ego agwụ ọlachi akwa n'ọrụ kapịnta ya. Ọ bụrụ na mụ ji ọrụ mmiri ọkọrị na ndewo jikwuru ike. Ndewo. Ya gaziere gị nọ nwaanyị ọma. Ya bụ uchoro obi gị adaala ụda na mgbede a o wee bụrụ ya mgbede ọma. Alex Olodi. Anyị dị mma o. Ndewo. Ndewo. Na-achọ ịmata very well okwu akpụ n'ọnụ n'oge mgbede a. Ọkwa mmadụ iji na ngwa gbawa mbọ onwe ya. Oge m dị ntakịrị anọ m sekọndịrị skuul mgbe ahụ anyị na-eme integrated a na-akpọ ya integrated science nke m nọ na junior secondary school. Oge a na-eme integrated science a na-akụziri anyị ihe gbasara ugbo ọrụ engineering work technical work. So ihe a na-aba m n'isi ihe gbasara iji waya kọnekti nka adị m ntakịrị oge ahụ. Mgbe ahụ ka m bidoro si ihe a ga-awụkwa akara aka m. Mgbe ọbụla a ga na-ahụ m n'ụlọ ndị na-arụ eletrọniks na eletrikal something. So mbido mgbe ahụ na-etinye uchu n'ime ya. That's very time dị ntakịrị. Ugbu a m buru abịa dị okenye ka m matara sị ihe ahụ m na-eme oge ahụ bụ akara aka m and ihe m nwekwara na today m na-emekwanụ today bụ electrical work ka m na-arụ. So ọ bụrụ na mmadụ mata akara aka ya na ngwa ọ ga-abara ya uru karịa ịdị na-eplay around. Asị gị gaa mee ihe ga-abara gị uru gị na-agbagharị na-etigharị n'ọhịa na ụzọ. Mgbe oge gachara gị sị ibido blame your parents. So ana m eme ha advice ka ha jide na ngwa bido meta ihe bụ akara aka ha. Ibido na ngwa mata ihe bụ akara aka gị itinye uchu n'ime ya before you know it gị gara very far. Ya advice m ga-enye ndị tolitego ugbu a ka ha bido na ngwa
chọpụta akara aka ha bido mewe ya emewe ndewo ya dịkwuru unu mma ahụ adịkwara gị mme na onwekọm enyi ọha ịgbalịala na ya bụ okwu ndụmọdụ ilitọrọ ndị na-eto eto na mgbede a ka ọ dị na Facebook anyị n'ozi nke a si n'aka East Ray ọsị cyclopedia presenter Uche na Clara ya gazie anyị ahụ na nke gị na mgbede a Kamalo Peter Nnaemeka isi obibi eze na ịsọ ọ tụrụ gị n'anya na Eko FM erubeghị 1 year yes anyị erubeghị 1 year na ị bịara na wonda na arụziekwana 1 year kedu ihe arụzi ihe dịka 10 years kedu ihe ga-eme mgbe ahụ na anyị ga-anọ na another cloud trọs na anyị na anyị erubeghị 1 year mana ebelefe na-egbu ọnwa otu ebe are ọ si biko ndị nlekọta ndị management ha remain ya gịnị focused adị focused a na-ele ka ịwọ n'otu anyị lekwasara anya anyị ahụ n'ozi gị na mgbede a Justice Ken ọ sị hụrụ program a ọlọvụrụ ya gaa n'ihu Clara nke a si n'aka Chinenye Dora ọ sị mgbede ọma my good people in the studio ndewo anyị ahụ na nke gị na mgbede a Martins ọ sị Reverend Pastor Uche I see you people ya gaziere gị n'ịgbalịala tum Reverend nke atọ m mgbede ọma Uche Clever Ọnụọha ya gazie ndewo na ekelele m alịta ndewo ezamdi ndewo ekelele m unu na mkpali unu niile unu na-eme n'Imo steeti kemgbe niile m nọ na-atụrụ anyị nọmba unu ha nọ ka mbụ keke a fevọrọ m ịgbalịala ịnọ ịgwala okwu n'ike unu kwuru taa na detene ọ dịka okwu kụrụ m n'ụkwụ kwụọ nnọọ m ndị vileji m n'ụkwụ ọ na-etiri ọ dị nnọọ kasị ndị vileji m nọ na gị na-ekwu ihe ndị m kwuru ibe na ha na-ekenye ndị agbo aga m adị beri ha ịgwa gị okwu kwuo na ihe ndụmọdụ m na-enye ndị vileji m bụ na mgbe ụlọ m lọtọrọ ụlọ ha alụ bata bịa gba m kirikiri eleka ga-eme eleka ga-eme nna ụlọ ga ọchị onye ọ na-eme onweghị ọzọ m na-arụ n'Owere na-awụghị ịgbachi bọs imo ka m na-anya onye m na-eji anya 5 o'clock apụọla m 7 o'clock m ji gwa ya na-apụta ekelele m unu ndị oyibo mkpụrụ okwu ezole onye maara ihe Chineke ga-agọzi amen ya gaziere gị nọ mgbede ọma adị m nọ mma ndewo oke nwaanyị ọnọkwa gị n'akụkụ ngụwa mgbede ọma ọ nọ ya nwaanyị ka ibe ya mma leterekwa adị mma ndewo na dị egwuregwu gị na ejighị ka wee jigbuo oke dị egwu ọ na-ga-eme m na ụmụ nwaanyị ndị ụmụ nwoke ndị na-achọbeghela nwaanyị ga-alụzie nwaanyị ha jee lụrụ oge adịghị ọ bụ ihe anyị na-ekwu ebe a arụgwara nke na-anọzi na ga ewezga naanị Clara ọ na-anị Clara ka ekwe nọzi na ọ dị egwu gbapụ ya ọsọ ịnụ eji ihe niile uche na-eme akpa ya na-enye ya akpa ndụmọdụ na ụmụaka ndị na-eto eto otu a ka ọ dị na bọrọ ihe ekwere ebe ụlọ ihe kafụrụ ebe ụlọ ebe a ga na-ekwukwele ka ma nwe ihe a ga-ekwukata ka eketewere ugbu a na-ahụ ịgbazụ ụtọ beta a na-ahụ Chineke nna sị anapụta ha ma were amamihe bụrụ uti gaa n'ime ọkpụga amamihe kwesị na mmụọ ekwesị ba n'ime ha ka ahụ ike sọpụ nne na nna asọpụ ndị tọrọ ha chetakwa na e nwere ezinụlọ ha cheta makwa na e nwere ihe kọmọ ha na ihe kọmọ ha nwa nne zụkọta nwa atọ arịa ọzọ nne otu a Chineke nna ọgọta ihe a na-etiwe ụmụaka ndị a na-ebere n'ihi na many of them amaghị ha na-eme ha mere ọba ahụ ebe atọpụ oge biko tinye ya ọnụ maka ụzọ ọgwa aha Ugorime Forever echi ma ọgwa na-akpọ ya gaziere gị Ugorime Forever ya bụ uchoro obi gị adaala ụda na Facebook anyị n'ozi nke a si n'aka Chibuike Austin ọ si biko uche na ndị ntorobịa ha kpụsị ike na Yahoo maka na ha na-ahụtazi onye gwara ha si ha jee mụọ ọrụ a na-ahụta ịmụ ọrụ dịka ọwụ mkparị ka a na-akparị ha eziokwu uche maka ọtụtụ n'ime ndị na-arụ ọrụ aka ma ihe n'ahịa ha na-achọ na-arị onye ga-abịa mụọ ọrụ n'aka ha enwe okwe nke na-achọ ihe a na-akpọrị nika n'aka agagharị ịmụzi mmadụ ọrụ n'aka na ịnọ nda somebody wuzi problem a na-ahụ ya azị gịnị mkparị insult gaa n'ihu nwaanyị ọma na nke a si n'aka Christian na osu aha ọ si mgbede ọma Uchenna na Clara na Anita ọ si na ya si ohi na-ezibata ozi a ọ si biko na nwata akwụkwọ ọbụla si na ụlọ akwụkwọ sekọndịrị pụta na ọ ga-amụ aka ọrụ tutu ọ ga-aba gịnị mahadum ma ọ ya bụ akpanụ mahadum ọ dị oke mkpa ọwụ gị nọrọ ọkpọrọ ịgachala sekọndịrị skuul gị lewezi nne na nna gị anya n'ihu chọwa mgbe a ga-erere gị ala
ọ dị egwu mgbede ọma uche na akara ahụ na anịta ekele m nnu a gwasịga nne laif nga ahụrụ m neta nne jiji kecha ahụ anyị nọ na di nna nne na abalị a sị akwụkwọ nsọ si gwa ha ma ha ga-anụ ma ha ga-anụ maka ịdụ ụmụaka ugbo ọzọ na ọ mmadụ iji ọkụ igbo ọnụ ilu bọta anyị ga-agbalịkwa n'ihi na fon akpọrọla ha na ihe onye kwuru ekwu ya na ịkpụgasị ọ ga-akpụji ara akpọ nwere ike ngwere ya sị m ya bụrụ na mmadụ amụhọrọ n'oge eriju afọ ihe bụ ihe deziri nwa ochie ihe agụghị eme so ọ ga-agụ ha awụ ka ha nwee ike ihe ha ji eme ka aka aka nka amata ije agba ya ha jụrụ mgbe ruru n'aka ha nwe ha ji eme ochi ọ na-anọgide onye ka nka gazi ochi nwanyị gide gị gazi ngwa fon agaala fon enwere ike ga gatịzi fon so ọ ka mata ha dị ugbu abụrụ onwe ha n'uru ụfọdụ ime mekanik chere ha ahụ n'ime ka irite na agwa ebe anyị na-ete ga onye ga-arụ ozi dị ma ihe ọbụla mebiri emebi ya wa anyị ukwu bụrụ ha ka ha gawa ụbọchị ka ha ga gwuocha ndụ amanye ndụ kama onye nwere napụta anyị ụmụaka ugbu a gaa n'ihu onye nwere dozenye n'aha Jizọs. amen ya gaziere gị n'ọnwa anyị nọ na di anyị ahụ n'ozi gị na mgbede a barista Chinọ Osueke ezigbote ọyị m ya gazie ọ si onye ọbụla na-eto eto ya biko ya lekwasịwa Chinọ anya ya nwawu Chinọ were ya as gịnị example ya rụ na ịma Chinọ Osueke ị kwesịrị ịdị na-elekwasị ya gịnị anya ezigbo mmadụ ka ọ wee ọ sị onye dị otu a ga-enwe ndidi arọshụla live nwee nlekwasị anya dịkwa uchu n'ihe ahụ gịnị ị na-eme gbasie mbọ ike aganye n'aka gị na mkpafu ọbara n'ihe ndị dị otu anaghị alapsị gị zere otu ọjọọ na-ekpekwa gịnị ekpere na gị chetakwa ọbụla dị nne na nna gị onwe ya ụgwọ ha ji gị n'ihi ya na ọrụ onwe gị ma gee ntị na ndụmọdụ mere gịnị dị mma ọ sị na nchịkọta gị bụ onye na-eto eto lekwasị ya nwa bụ Chinọ Osueke anya very important agaziere gị ezigbote ọyị m Chinọ Osueke barista sorry egbula m ọ dịghị izi iri oge a barista Chinọ Osueke mgbede ọma ndewo Clarity na Anita ndewo no. Ndewo. Yeah, bro Ike from World Bank. Okay, gaa n'ihu Ike. Ndụmọdụ ga-enye ndị ntorobịa anyị ha were obi Chineke mee ihe kwesịrị ime. They should not compare themselves with others. Ha were obi Chineke. They should fear God, humble themselves and learn. Ha hapụ mpako. Humble themselves gaa mụọ ọnụ. Even give advice ndị IPOB ihe ndị IPOB kwesịrị na-etinye n'ọnụ ndị IPOB should have a blueprint nyere our youth aka many of them with very good talent mana mpako ekwe ha come and learn work there is a lot of work to do all ha juru eju a na-arụ arụ mana some of them ha na-eme celebrity they want to become rich using Yahoo mentality. You cannot become rich using Yahoo mentality. It's not possible. You will crash. A na-agwa ha na-anụ mana ọ dị mmụta isi na-ekwukwe ya as a youth n'elu ma ha ga Chineke ga-emetụ ha aka n'obi with anointing in your voice n'elu ma ha ga Chineke ga-emetụ ha aka n'obi. Ndewo ya gaziere gị na nwoke ọma enyi ọha kedụkwana ihe anyị pasịtara na-abụghị ebe a tie ya ka mkpu onye nwere ntị ya ma egene ya nọrọ ka ọ dị anya ahụ n'ozi gị na mgbede a St. Joe iwu ala ọ si biko agbakene ndị nke ahụ na-aga ụka na Wednesday nakwa na Friday mgbe ndị ọzọ na-amụ ọrụ na-agba bọị ha nwa na onwe ha nke ha wụ ịga ụka ọzọ dịka iwe ndị nke chọrọ ịtravel ga abroad out of Nigeria mana ha onweghị ego ha kpa ọkwa ị na-agwata na ndị nke na a na-expendicha their time ebe a na-agbacha acha betting ibe gị na-amụ ọrụ betting gị na-aga ebet gị na-aṅụ mineral gị na-ata bons gị na-aṅụ mineral gị na-ata bons ọ gwụchala nri gị mineral bons play 1.5 play 12500 ọ gwụchala ibe gị na-amụ ọrụ oge na-agaji o nwebeghị ihe iji n'aka nwaanyị elubeghị ụlọ erubeghị moto ụgbọala ịgbabeghị nothing ndị ọchị chọkwara iburu gị nwa gaa n'ihu nye aka nwaanyị ọma na nke a si n'aka uche weda ya ka m ahụ gaa n'ihu na nke a si n'aka Juliet Ejiekwu ọ sị uche na Clara mgbede ọma ọ sị hụrụ ọdọ nzirịta soshal midia o mekpala ụmụ Gen Z generation a ahụ ọ sị na mgbe ha kwesịrị iji nnọọ gaa were ya gaa mụọ ọrụ ha ga nnọọ ga na-agba acha eme yahoo eme bet agba ke loto kama ha ga-eji aga mụọ aka ọrụ nwa aka ọrụ lekwasị anya na agụmakwụkwọ ha
a na-ekorogharị ọ dị egwu nke a kụchapụla gbalị akpọghachie ọ gịnị na-eme kpọghachikwa aka iwee nwee ike tinye ike n'ọnụ na ya bụ okwu a anyị ji n'aka na mgbede a mgbede ọma mgbede ọma Uchenna Clever ọnụ ya gaziere gị nọ Amada Clara mgbede ọma na na-eto ekelele m ndewo ọsọ prof mama popu na abụọ gbapụ ya ọsọ nọ gbapụ ya ọsọ ọ dị mma mmadụ dọfọdụ ya nchọ ọrụ ga-amụ ya gajiele nọ ịgbalịala gbuo ya nke ọ dị mma mmadụ topụta ya achọ gịnị ihe ọ ga-amụ gaa n'ihu nwaanyị ọma na nke a Facebook si n'aka Don Ike ọ sụche ha afa Aideo ọ sị nwatakịrị ọbụla kwesịrị ibido n'oge tụwa eromero maka onwe ya maka ndụ ya na gị kwesịrị inwe ihe kwesịrị inwe ihe ị ga-ebikwasị aka si ihe ahụ ihe imega Clara onye nke a dịrị nke a na French aga m agụ nwekwa ihe a Bonsure Clara Bonsure ị ga-eji English agụ French Clara Bonsure Clara Uche comment ça va ça va bien merci et vous comment ça va Lève-vous la part. ka reply ya no ya ça va bien merci et vous merci nke na-akọbọ onye reply ya yeke mike os comment ça va ọ bụ na otu esi asụ ya ọ sị anyị comment ça va gị si ya comment ça va bien merci et vous ça va très bien merci Clara ma eji French ree gị ọ gịnị na-eme ebe a maka m ga-ere nara ego gị ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ nọrọ ebe ahụ eme na ngagharị ka anyị jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya emekwala ngagharị nwune This is Ofekata Orodo Community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs its... anyị gbamụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ garanụ akụkọ ụwa nke mgbede taa bụ Wenezdee abalị 19 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ na mbụ garanụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara n'ọlecha anya wee si oke ka m malitekwawa okpu na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ na ndị uwe ojii akpọchiela ụlọ ọrụ otu pati PDP dị n'isi obodo anyị bụ Abuja komgbam ị ga-anọrọkwa na-awakpola ndị agha ala anyị nọ n'ụzọ na-aga ịtọhapụ ụmụaka ndị ahụ atọrọla atọrọ na steeti Kwara ị ga-enwekwa ohere nọrọ na onye isi ala Tinubu agbatikwuona ya bụ ọgbakọ ọ kara ịga na mba South Africa nakwa na mba Angola ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa onye unu ga-anụ olu ya bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha ndị uwe ojii anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee kpọchi ụlọ ọrụ otu pati PDP dị n'isi obodo anyị bụ Abuja komgbam akụkọ a nụrụ kwuru na ihe kpatara nke a ga-abụ n'ihi gbọrịgbọrị ndị otu pati PDP nwere n'ebe ahụ n'ụbọchị Tuzdee ụnyaahụ ndị nta akụkọ mere mkpagharị n'ebe ahụ n'ụbọchị taa bụ Wenezdee kọwara na ndị uwe ojii ji eriri barbed wire ji machie ọnụ ụzọ ámá ụlọ ọrụ ahụ iji gbochie ndị mmadụ ịbata ebe ahụ ka ọ dị
ndị na-akwado onye isi oche otu pati PDP ahọpụtara ọhụrụ bụ Turaki agbaala ụkwụ megide nke a. Onye sinetọ na-anọchite anya mpaghara Enugu North bụ barista Oke Ezea bụ onye ọtụtụ ndị ma dịka Ideke arajiela ego. Akụkọ a nụrụ kwuru na nwoke a nwụrụ n'ụbọchị Tuzdee ụnyaahụ n'otu ụlọ ọgwụ ọnwụ dị na mba UK bụ ebe ọ nọ na-anara ọgbụgbọ. Ọ bụ otu okenye nọ ya nso aha ya bụ Chief Nkem Osai bụ ya mere ka ọhaneze mara maka nke a. Ka ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ senetọ Ezea nwụrụ anwụ agwụchala onye senetọ otu Labour Party si steeti Enugu nọ n'ụlọ nzukọ Senate dịka ndị ogbo ya sicha steeti Enugu gachara sonyere otu pati APC. Ọgụ egbu ama ama ma bụrụkwa onye ji ahụ maka ugboro onye bụ Folarin Falana bụ onye ọtụtụ ndị ma dịka Falz agbala onye isi ala Tinubu sị ya jiri nnọọ nwayọọ gbaa arụkwaghịm n'ihi ịkụ afọ n'ala ọ kọrọ ichekwa ndị ọ na-achị. Okwu Falz a na-abịa dịka ndị ọkpa egbe bandit wakpochara otu ụlọ akwụkwọ dị na steeti Kebbi gbagbuo osote onye isi ụlọ akwụkwọ ahụ ma tọrọ ụmụ akwụkwọ 25 gbafuo, tinyekwara ogbugbu egburu onye Brigadier General ndị agha ala anyị bụ Musa Ụba na steeti Borno nakwa mwakpo ndị ọkpa egbe bandit awakporo otu ụlọ ụka ọwụ dị na steeti Kwara. Ya bụ Falz site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya n'ụbọchị Wednesday taa gara bọlite ozi Tinubu zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya n'afọ 2014 gara aga bụ ebe ọ nọ gwa onye bụ onye isi ala Naịjirịa mgbe ahụ bụ Goodluck Jonathan ka ọ gbaa arụkwaghịm maka ịkụ afọ n'ala ọ kọrọ ichekwa ala anyị bụ Naịjirịa. Ya bụ Falz gwara onye isi ala Tinubu ha ka o jiri nnọọ nwayọọ wụsa ọwa gwa ndị Naịjirịa na ọrụ juola ya maka na ihe ọ katọrọ n'oge ọchịchị Jonathan abụrụziela ihe tọpụrụ ọgọdọ gbara ọtọ n'okpuru ọchịchị ya ugbu a. Ọtụtụ ndị agha ala anyị nwetara ihe mmerụ ahụ dịka ndị oyi ọha egbuchebichiri ha n'ụzọ oge ha nọ na-aga ịzọpụta ya bụ ụmụ akwụkwọ atọrọla atọrọ na steeti Kebbi. Nke a na-abịa dịka o mechara naanị awa 24 24 hours naanị. Onye isi ndị agha ala anyị bụ Lieutenant General Waidi Shoaibu gbachara ndị agha ala anyị ya sị ha ga-apịgharịwa ọhịa na ụzọ ma zọpụta ụmụ akwụkwọ a atọrọla atọrọ. Ka ọ dị, ihe onyonyo vidio ahụrụ n'ọdọ nzirịta ozi soshal midia gosiri ebe ndị agha tọgbọrọ n'ala na-eri n'ude ka ebule. A nụrụ ka otu onye n'ime ndị agha agbatara egbe nọ na-ekwu na agbatara ogbo ha bụ Musa egbe na ka ọ dị n'ọnọdụ Musa ahụ dị oke njọ. Ndị ọkpa egbe bandit anọrọla n'abalị ụbọchị ụnyaahụ bụ Tuzdee wakpo otu obodo ama dịka Tara bụ nke dị na kansụl ime obodo Sabon Benin nke steeti Sokoto tọrọ mmadụ 9 ma merụọ otu onye ahụ. Akụkọ a nụrụ kwuru na nke a kpalitere iwe ndị ntorobịa obodo ahụ mere ha ji bilie n'igwe ma chụ ndị ọkpa egbe bandit a iji gbochie ya bụ ihe riri ụtara ịrachakwa ofe. Nwa amadi okwu gbasatara nchekwa doro anya bụ Bakat Sign site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X ya n'ụbọchị Wednesday taa ekwuola ya ha na mwakpo a awakporo ya bụ obodo dị na steeti Sokoto emeela ya ka ọ bụrụ ihe dị oke mkpa ichekwa ndị niile bi n'ime ime obodo ndị e nwere n'ala anyị. Onye isi ala Bola Tinubu anọrọla n'ụbọchị taa bụ Wednesday gbatikwuo ọgbakọ ọ kara ịga na Johannesburg nke mba South Africa nakwa ọgbakọ ọ kara ịga na Luanda nke mba Angola. Ọ bụ onye otimkpu ya bụ onye isi ala Tinubu bụ Bayo Onanuga bụ ya mere ka ọhaneze mara maka nke a. Onanuga kọwara na ọ bụ n'ihi ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị bụ Naịjirịa mere onye isi ala Tinubu ji wee kpebie ịgbatikwu ya bụ ọgbakọ iji gosi na onye ụlọ ya na-agba ọkụ ekwesịghị ịchụ oke. Ya bụ onye isi ala Tinubu kara ịhapụ isi obodo anyị bụ Abuja n'ụbọchị taa bụ Wednesday gaa mba South Africa maka ọgbakọ akpọrọ 20th G20 Summit bụ ebe ọ ga-anọtọrọ ụdọ gaa mba Angola maka otu ọgbakọ ọzọ ọwụkwa akpọrọ 7th AU/EU Summit. Mana ka ọ dị, ya bụ onye isi ala Tinubu site n'ọnụ onye otimkpu ya bụ Bayo Onanuga emeela ka ọhaneze mara
na ọ gbatịkwuo n'ọgbakọ iji hụ ohere leba ya anya bụ mgbadamgba na-agba n'ala anyị abụ Naịjirịa. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa. A sị ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma n'ụtụtụ a na mgbede a ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kpuru na ndị uwe ojii akpọchiela ụlọ ọrụ otu pati PDP dị n'isi obodo anyị bụ Abuja komgbam. Emekwara nke nụrụ na-awakpola ndị agha ala anyị nọ n'ụzọ na-aga ịtọhapụ ụmụaka ndị ahụ atọrọla atọrọ na steeti Kwara. Emekwara nke o doo oge anya na onye isi ala Tinubu agbatịkwuo na ya bụ ọgbakọ ọ kara ịga na mba South Africa nakwa na mba Angola. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe mbụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịara ya bụ dara ka ọ dị dadarara, n'ihi ya agagharịkwala agagharị. This is Ofekata Orodo Community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo. Ugbu a ruo nkeji 10 ka o wee nwee ike kọwara ụnọ ihe kpọrọ ya ije.